Hello everyone. Hello, this is your daughter Ihe, the daughter of the soil. If you're just joining this channel for the first time, I do my lessons in Igbo and then at the end I will summarize in English. Okay? So ndewonu ndị ebe anyị, ndewonu, ọ bụ Ihe dị nwa unu nwaanyị, nwa afọ Igbo. Abịakwala m ọzọ n'ụbọchị nke taa iwetara unu ihe mmụta ahụike, ihe mmụta ahụike. So ọ bụ na ijos na-ebido isoro anyị na chanel nke ọ na-eme ana m atrai gasị ihe dị iche iche, beta ọwụ the main thing bụ na achọrọ m ka ihe mmụta ruore ọha na eze ndị Igbo ebe ọbụla ha nọ, ma ndị nọ n'ime obodo, ndị nọ na township, ndị nọ n'ime village, ebe ọbụla ha nọ, ọ bụrụ ha na onye nwe ekwentị nwere ike ịghọta ihe m na-asụ. So aga m ejisikwa ike na-asụ Central Igbo ịnọ nke onye ọbụla ga-aghọta, ịma mgbe ụfọdụ kwa olu onye abata ya. So ọ ya ka njizi m bịakwa decidezie kpebie na mmecha lesson na nga na-achịkọta ya ọnụ, jiri olu bekee chịkọta ya ọnụ, so ụfọdụ ga-nwekwa ike ghọtatụkwa ihe m na-ekwu. So ihe m chọrọ ikwu taa n'ụbọchị taa bụ ihe gbasara nchegbu nke ndị oyibo na-akpọ stress. So ọtụtụ ihe m ga-ekwukwanụ taa bụ ihe si na ihe ndị Centers for Disease Control and Prevention, ya wụ ndị ọgbakọ na-ahụ maka ahụike, ha na-ahụ maka ahụike na-achọpụtasịkwa onwe ọrịa pụtara na ha eme ka ụwa niile mara. So ha na-anwakwa ike ha ịhụkwa na egbochiri ụfọdụ ọrịa. So ha bụ Centers for Disease Control, a na-akpọ ha CDC. So obodo niile nwekwara nke ha, ndị Nigeria nwekwara the Centers for Disease Control nke a na-akpọ NCDC. So ihe anyị ga-ekwutucha taa bụ stress. So ihe m ga na-ekwu bụ ihe o si na ịda na o si na ndị ama ama dịka ndị CDC a, ọ na o si na textbook, ọ na o si from ihe mma due to ụdị ọrụ m na-arụ ma ihe m gụrụ n'ụlọ akwụkwọ, ma ọkwanụ site n'ọnụ ndị ọkachamara ndị ọzọ. nke ọ dị mma. So ihe anyị ga-agbata ụkwụ na ya n'ụbọchị taa bụ ihe ndị bekee na-akpọ stress, ma ọ bụ asị na ọ bụ nchegbu. Okay, so onye ọbụla na-agafe ihe mgbu n'ụwa. Ka anyị nọ n'ụwa ka anyị na-ezute ihe ike, right? So ihe ọma na-abịara onye ọma, ihe ọjọọ na-abịakwara onye ọma. So onweghị onye ihe ndabanye a na-adabanyere. So ihe a na-akpọkwanụ stress ma ọ bụ nchegbu, onye ọbụla na-agafe nchegbu. Ihe mekwara bụ na nchegbu ahụ anyị na-agafe, ọ na-emekwa gị ya ome ga-eche echiche, chepụta otu ị ga-esi gboo mkpa ahụ. So mgbe ụfọdụ nchegbu abụchaghị ihe ọjọọ, bikos a ga na-eche n'echiche. Echetara mgbe m dị obere, mbịa masị nne m nọ na-eche oke echiche, mgbe ọbụla ya hapụ na echi ga-echere onwe ya. Echetara mgbe ahụ. So ya bịa ya asị m na onwe echegbu ya na-eche na ya na a na-akpọ ya mpịpịa planning. So na ya chega ọ bụrụ maybe tomorrow gịnị ka a ga-eri. So because I used to wonder gịnị ka o ji eme like that, but etola m ugbu a m ghọtakwa na ihe bụ mpịpịa ahụ. You have to plan, right? So yeah, so anyị chewe echiche, ọ na-enyere anyị aka anyị nwere ike put things in order, mezisie ihe, kpakọta ihe ọnụ, ma nwee usoro otu anyị ga-esi mee ihe. But ọwụ mgbe nchegbu ahụ, mgbe ọ bịaziri bịa dịwa, ọ na-akwụsị ya adịgide na-adịwa njọ, na-aga n'ihu. Ọ ya bụ mgbe ọ dịzi njọ, ndị bekee asị na chronic, ya adịwazie njọ karịa. Mgbe ahụ ya bịa o nwere ike metụtawa anyị n'ahụ. So ihe mgbe ụfọdụ kwana ihe mmadụ na-echekasịwo mebi ihe ya na ụmụ ga-eri, ma ọ wụrụ onye nwe ụmụ, olee otu esi akwụrụ ụmụaka ụgwọ ụlọ akwụkwọ. nke mebi ebe onye ahụ na-arụ ọrụ siri ike, ọrụ siri ike, a na-arụ onye ahụ ịchọtụ ya na-eche lekwana mgbe otu a ga-esi ọrụ nke ọ karịkwala n'akụkụ. Ịghọtala, onye ahụ na-achọ inwe balansị.
mgbe ụfọdụ nwere ike bụrụ ahụ ọjọọ, mebi ahụ adịghị onye ahụ, ya na-echekasị onye ahụ obi. Olekwana ego eji aga ụlọ ọgwụ, olee otu a ga-esi zụta ọgwụ a ga-aṅụ, olee otu a ga-esi mee nke ma ọ mee nke ọzọ. O nwere ike nchekasị ahụ abụrụ ihe si mebi na onye ahụ nwee nwunye maọbụ di maọbụ ụmụ abịa nwee nsogbu n'ezinụlọ, so ihe ahụ ga na-echekasị enwe ọtụtụ ihe. Aga m ịbịa gụwacha anya ebe a bete enwe ọtụtụ ihe nwere ike ibutere mmadụ nchegbu. O buru ibu nke ukwuu. nke so betu mgbe a na-echegbu ahụ nwere ike bịa mee mmadụ ya na-ewe iwe bikos otu ọ ga-esi nwetakwa na ego nke ọ chọrọ iji kwụrụ ụmụ ya ụgwọ ụlọ akwụkwọ. So o nwere ike ime mmadụ ya na-ewe iwe, o nwere ike iwetara mmadụ ụjọ. Ọ gịnị ka a ga-eme? Ọ bụkwa na aga nwa ụlọ ọgwụ, olee otu a ga-esi gwọọ ọrịa nka, olee otu ndị dibịa bekee ga-esi nye aka gwọọ ọrịa nka. O nwekwana ike o ji aga ụlọ ọgwụ, so o nwere ike ụjọ abịa onye ahụ, maka mmadụ nwere ike nwụọ ma ọ bụ na aga lekọta ya. O nwere ike wetara onye ahụ ihe obi a na-afụ ya ụfụ. Hei, olekwana ihe wụ nka. Even mgbe ụfọdụ o nwere ike mee mmadụ ya emetụta ahụ gị ga-efilie ya eme mgbe ụfọdụ sef agụụ gị ego gị, ọkwa egbocha mkpa agụ nwa nwere ike agụ gị, ọnụ amachie gị, afọ akụchie gị. O nwere ike agwụkwụ onye ahụ asị maọbụ n'ike ụwa agwụla mmadụ ike abịa gwuo onye ahụ. Olee ihe a ga-emekwa n'ụdị nsogbu niile nka. O nwere ike ihe onye ahụ laikiri imebu bifo, ma onye ahụ ọ laikiri ịgụ uri maọbụ ịgụ egwu, onye ahụ ọ laikiri na-agụ na-agba agba. O nwere ike ihe ndị ahụ a ga-amasịzikwe. Ihe ụfọdụ onye ahụ na-alaiki imebu bifo ga-emezie. Onye ahụ nwere ike ihe eme ka isi ọ na-agba ya, isi a ga-akpakọtazi onye ahụ ọnụ, ya chere gị ebe a, ya echere gị ebe a. Onye ahụ dina na-alaka ohi ụra, ọ ga-ehinwuzikwa ụra. Onye ahụ nwere ike na-arụ ọtụtụ nrọ ọjọọ dị iche iche. nke ihe ụra ga-ekwezi onye ahụ. O nwere ike isi abịa na-agwa onye ahụ. O nwere ike onye ahụ abịa na-enwe oke ahụ mgbu. Even enwekwara ike afọ abịa na-enye mmadụ nsogbu maọbụ afọ abịa na-ahịa onye ahụ. Enwere ike onye ahụ abịa nwe maọbụ ahụ a na-egbutasị ya mgbu. Even o nwere ike mgbe ụfọdụ ihe abịa aghakpa mmadụ n'ahụ. O nwere ike bụrụ oke echiche kpatara ya. Ọ bụrụ na o nwere ihe onye ahụ na-arịa bụ bifo, o nwere ike ihe ahụ ọ na-arịa abịa dịwakwuo oke njọ n'ihi obi ahụ anọghị ofu ebe, oke echiche ahụ. Then o nwekwara ike mee mmadụ ọ bụrụ onye nwe ọrịa isi o nwere ike ihe ahụ abịa dịkwukwa njọ ndị bekee asị maọbụ depression. Onye ahụ nọ n'ụzọ banye n'ime into depression, nke oke echiche, oke ahụ mgbakasị. Onye ahụ achọzi ịnọ n'onwe ya, ọ chọzi imekọta wit ndị ọzọ. Onye ahụ nwekwara ike nwazi oke mmanya, nwoke sigaret a na-ese na anwụrụ ọkụ. Onye ahụ nwere ike nwazi ọgwụ dị iche iche, ma nke a na-akpọcha igbo ma gịnị so olekwana otu mmadụ ga-esi yekwa n'aka mana otu a ga-esi ahụ nchekasị a. Onye ahụ enwere ike mee ka ọ hapụ ịdị oke njọ. Alright, ọ bụrụ onye na-aga ịma ihe a na-akpọ soshal midia, ka ndị Igbo ebe a na-aga ekwunyegasị ihe, edegasị ihe, enwegasị ọtụtụ n'ime ha ugbu a, ma Facebook ma TikTok ha olegasị ha ha juru na-eju so ọ bụ na ị nọgasị n'ụfọdụ ndị ahụ, gaa hụ na things dị too much everywhere. Stop, just cut it off. Ọ bụgodị na ọ bụ permanently, cut it off for a short time. Kwụsị ịga ebe ahụ, kwụsị ịga na ihe ndị ahụ. Nyetụ onwe gị break. Nyetụ onwe gị break ka ị nwere ike focus. Then olee ihe ọzọ. Then iku ume, nọrọ nwayọọ, chọọ ebe ị ga-aga. Mgbe ọ bụgodịrị maybe 5 minutes ka ị ga-aga, chọọ ebe dị nwayọọ, nọrọ ebe ahụ sọsọ gị. Kuo ume, kuda jisi ike, just mee ka ịkpọkọta onwe gị ọnụ. Ọ na-aba uru, ọ na-ehep. So pụọ n'ezi, gagharịa. Ọ bụ na ị nwee mebi backyard ebe ị kụgasịrị ụmụ mkpụrụ osisi dị aṅaa, gaa ebe ahụ gagharịa, lelegasị ụmụ ihe ndị ahụ. Ọ na-enyekwa aṅụrị. Ọ bụ na ị nwee ụmụ anụmanụ, ma ọ wụ nkịta ma ọ wụ ụmụ anụ ọhịa dị iche iche, ma ọ wụ ewu, ma ọ wụ ọkụkọ ma ọ wụ nwamba, ma ọ wụ gịnị ka ị nwere, ma ọ wụ atụrụ, gaa lee ha anya. Ha wụ ụmụ ihe Chineke kere eke, chọọ ha mma. Gaa legharịa anya, lee ha anya. Mana ihe ha mega, legasịa nnụnụ bi n'ọhịa ebe ha na-arịa, gee ntị. Mgbe ụfọdụ anyị adịcha so bizi na-arụ n'ọrụ eme nka. Ụmụ ihe ndị ahụ Chineke kere eke were chọọ ụwa mma, anyị echefuzie maka ha.
pụọ n'ezi ka ọrịa ụmụ nnụnụ dị iche iche legharịa anya n'ezi pụọ ka anwụ tie gị. Anwụ bakwara uru, ọ na-eyi aka iwedatakwa oke nchegbu ahụ, stres ahụ, ọ na-eyi aka ma anwụ tito mmadụ. Pụọ gagharịa mee ụfọdụ ihe dị iche iche. oke ọ bụ niile ese anwụrụ ọkụ, lee ma ị ga-enweta ị ga-esi kwesị ise anwụrụ ọkụ, ọ ga-enyekwa aka. And then time nwa onwe gị jisi ike na-ehi ụra. Onye ọbụla maara ahụ ya, ị mara awụla ahụ ọnwa ihi ụra ga-enweta onwe gị hie ụra n'abalị. Anọ na lewe telivishọn ihe onyonyo mgbe ị ga-anọ na-ehi ụra, maọbụ pịwa n'ekwentị gaa hie ụra. Chineke kere mmadụ kee ya ọma ihe o ji kee abalị mgbe a na-ehi ụra. Ọ bụkwa nne na-arụ ụra abalị n'oge ehihie, gbanyụsị ọkụ laba hie ụra. Chineke maara ihe o ji kee mmadụ kee ihe niile ma ụmụ anụmanụ ha na-ehi ụra. So gịnị ga-egbochi anyị ka hapụ ihi ụra? So hie ụra. Then kpọọ bụ na ị nwee enyi maọbụ ụmụnne, nne, nna, ụmụnne, kpọọ ha n'ekwentị kọrịa kọọ akụkọ chị ọchị. Ọ na-enyekwa aka. Ndị ụlọ ụka gị, gaa n'ụlọ ụka gaa join ya ndị ụlọ ụka gị, ma ọ kpọọ bụ na ị nwee enyi gị na chọọchị, kpọọ ha chị ọchị, riekwa ezigbo nri, siere onwe gị ezigbo nri, lekọta ahụ gị. And then ọ bụ na ị na-aṅụ mmanya, silatatụ aka obere, ọ ga-enyekwara gị aka. Mgbe ụfọdụ eche ma ọ bụ ịṅụ oke ese anwụrụ ọkụ ahụ makwa na ịṅụ oke mmanya ahụ ga-enye aka, bete mba, ọ na-enye aka. So jisi ike wetụtatụ aka ọ bụ na ị na-emeghe ndị ahụ. Then one of the most important things ga-enye aka, one of the most important things bụ mgbe ị ga-aga chekie nnọọ ihe ọma niile Chineke mere gị. Ụmụ abụọ na-asụ count your blessings, name them one by one. Then ị ga-aghọta ihe Chineke mere. Gụọ ngozi gị, gụọ ha otu otu, ị ga-aghọta ihe ukwu Chineke rụrụ gị. So ọ bụgodị na nsogbu ahụ dị niile, jiri nwayọọ nọrọ ọdụ, chegodo echiche, gụgodo ngozi gị niile, kelee Chineke. Ọ bụ na ibilitere n'ụtụtụ, onye ihe ikela Chineke. Ụmụ ndị labana ha eteta gị. Ọ bụ na iji ụkwụ gị na-aga, kelee Chineke na o nyere gị ụkwụ. Ejiri anya gị na-ahụ ụzọ, kelee Chineke na o nyere gị anya. Ọ ga-enweta oriri ofu ihe ị ga-eji kelee Chineke. Ọ bụ nnọọ mmadụ kwuo okwu gaa na ị ka na-anụ ihe onye ahụ na-ekwu, ntị echibe gị, kelanụ Chineke. Ọ bụ na ị ga-aga zụta nwa nri, sie nri, maọbụ gaa n'ubi gị kpata nri, kpata ahịhịa, gwute ji, sie ya, rie ya. Kelanụ Chineke. Ihe ndị a niile bụ ihe ngọzi. So let me try to round this up using English language, and then don't go yet. Wait, because I have a song for you today. All right. So what I'm talking about today is about stress. All right. So I'm talking about stress, and the information here is mostly from CDC website. That's where I got the CDC of the information. Centers for Disease Control and Prevention. So remember, each country, they all have their own CDC, like we have Nigerian CDC, right? So as every other country, all right? So CDC stands for Centers for Disease Control and Prevention, all right? So I'm talking about stress. Everyone goes through stress. It's something that happens to all of us. It's normal to have stress, but when it becomes chronic, when the stress becomes chronic, then it may lead to health problems. So that's why we want to stop the stress from escalating. Remember, stress sometimes it's good. It helps you to wake up and do something about this problem. It actually helps you. It's a normal, it's normal, and it can help you to solve the problem that is facing you. All right, it may help you to wake up. Oh my goodness, I'm not gonna fail this exam, I'm going to study. Right, I'm going to work really hard at my job, I'm not gonna get fired. Right, so sometimes stress can help you, but when it gets so bad and it becomes chronic, then it may cause even physical problems. Right, and so sometimes when we are facing work problems, relationship problems, school, health, family, people can go through a whole lot of stress. All right, so stress can cause fear, anger, worry,
change in appetite, even trouble concentrating. Sometimes people may have nightmares, headache, stomach problems, even skin rashes. Okay, and if they have mental problem or physical problem, other health problems, it can actually make the problems worse. All right, and some people can increase their alcohol intake or their cigarette, smoking, habits. So some ways that we can help and control the stress: take a break from social media, take deep breath, it helps. Spend time outdoors, watch the birds, listen to the birds singing, okay, watch the trees, okay. So avoid smoking, okay. Connect with other people, your friends at church, call them on the phone, eat healthy food, get enough sleep, very important, and limit alcohol intake. And one of the most important things will be to try to be grateful. Remind yourself of some of the good things that God has done for you. Count your blessings, name them one by one, okay, and you will know that you are blessed, right? So try to count your blessings. If you have eye and you can see, that's a blessing. You can breathe, that's a blessing. You wake up this morning, that's a blessing, right? You can still hear, that's a blessing. You have people to call on the phone, that's a blessing. So count your blessings and you will be grateful. All right, so that actually concludes our lesson, because I'm trying to make it short. I don't want it to be too long. Every time it's getting too long, I don't like that. So but before we go, I have a Bible passage that I want to share with you. It says, it's Isaiah 41 verse 10. It says, "Fear not, for I am with you. Be not dismayed, for I am your God. I will strengthen you, I will help you, I will uphold you with my righteous right hand." And in Igbo it says, "Atụla egwu gị ka m nọnyere, elela anya gburugburu n'ụjọ, n'ihi na mụ onwe m bụ Chineke gị. M ga-agba gị ume, m ga-enyere gị aka, m ga-eji aka nri nke ezi omume kwagide gị." There's a song we used to sing when I was younger, okay? Atụla egwu gị ka m nọnyere, elela anya gburugburu n'ụjọ, n'ihi na mụ onwe m bụ Chineke gị. M ga-agba gị ume, m ga-enyere gị aka, m ga-eji aka nri nke ezi omume m kwagide gị. Oh, I remember that song. Okay, so that's Isaiah 41 verse 10. Okay, then there's another song in English. It says, "I know you can do everything. I know that no one can change your plans. I know that you are the mighty one." Amara m na ị pụrụ ime ihe niile. Amara m na adịghị egbochi nzube nke sitere na gị. Amara m na ị bụ dike. So as you read this Bible verse, wow, as you read this, I just want you to remember that God is still alive today. He's still with us, and he will continue to be with us. I know sometimes we wonder how come our prayers are not being answered yet, but don't give up, okay? So just try to learn ways to manage the stress, okay? And go out there, have fun, laugh, celebrate your life. All right? Okay, I'll see you all next time. Okay, I'll find a good song. All right, ka emesịa no biko nọrọnụ nke ọma, nọrọnụ n'udo, onye ọbụla nọrọ n'udo, hụ nwanne gị na nwanne gị nwoke na nwanne gị nwaanyị n'anya, ikwu na ibe gị, ndị enyi gị, unu nọrọ nke ọma, onye ọbụla nọrọ nke ọma. Okay, anyị ga-ahụ. Bye.